Chukwu e, Chukwu okike, Chi pụrụ ime ihe niile, chi mmụọ niile na-akpọ isi ala enye. Chi efokwa, a sị na chi fo ọkụkọ enwe ji. Ee, a sị egeghe ụzọ egeghe ọnụ, a sị gị bịa egeghela anyị ụbọchị taa bụ nkwọ, ka ahịa nkwọ taa ka ọ maara anyị mma o. Igbo bụ Igbo, Igbo nọ n'ụlọ na Igbo nọ n'ama, chi efokwenụ, chi nkwọ efokwenụ. Chukwu na ndị ada ọkwanụ nzu na edo ka m ji n'aka ya na ọjị ka m ji n'aka wee na-ekwubi okwu n'ụbọchị taa bụ nkwọ n'isi nwoke n'isi nwaanyị wee na-asị na ọ ga-agazila anyị na ọ ya adịla anyị na mma ife akụ akụ ife enwe enwe ife ọbụla ife anyị tinyere aka na ya n'ụbọchị taa na ọ ya bụla anyị mmaji pụrụ mmaji. A sị m anyị gbuo n'aka nri ka anyị gbuta mma taa, anyị gbuo n'aka ịkpa ka anyị gbuta mma. Ọpụpụ anyị na mbata anyị na ọ ya bụla anyị ife ọma, ọ ya bụla anyị ngọzi, ọ ya bụla anyị amara, ọ ya bụla anyị ife dị mma n'aka nri, ife dị mma n'aka ịkpa. A sị na nwoke ya afụ anyị n'anya na nwaanyị ya afụ anyị n'anya. Ee, ọ bụ ebe anyị na-azụ afịa, ebe anyị na-alụ ọrụ, nọọ ife ọma ka anyị afụ n'ụbọchị taa bụ nkwọ, wee na-akpọkwu nkwọ. Ee, nkwọ ndị odogwu, nkwọ ikuku ji eri oke. A sị m nkwọ kwọpụrụ anyị ife ọjọọ n'ụbọchị taa, kwọtakwara anyị ife ọma, kwọtara anyị ife akụ akụ, kwọtara anyị ife enwe enwe n'ụbọchị taa bụ nkwọ, ka ife ọma meela anyị. Awele ka anyị na-ayọ n'isi nwoke, awele ka m na-ayọ n'isi nwaanyị, si na sita taa wee jebe na ife ọma, ife ọma bụ ife ga-eso anyị. Ọ bịara igbu anyị na ọ ya egbu onwe ya. Nwoke na-ejere anyị ajọ ije na ọ ya atọkwa n'ije. Onye na-egburu anyị onunu na aka ya ebi ya n'ala. Wee na-akpọ ndị ichie mmụọ niile so anyị n'ofu n'ofu, na-akpọ ọra mmụọ na nnụ mmụọ so anyị n'ofu n'ofu, si unu dodododo ndori ikoko ka unu mepere anyị ụzọ taa, ka ọ maara anyị mma, ka ọ dịla anyị na mma. Ee, ka ndị kọrọ anyị ọnụ na ọnụ kọrọ ogiri ọnụ ka ọ kọrọ ogiri wee lachaa. Onye ọbụla sị na ya ma mpụta ife, ka ifele mee ya. Onye ọbụla sị na ife anyị na-eme ama nga aga, ka ifele mee ya. Ee, ọ bụ nwoke kwuru, ọ bụ nwaanyị kwuru, amụsụ nwoke, amụsụ nwaanyị, ogbomo nwoke, ogbomo nwaanyị, ajọ mmụọ, ajọ mmadụ, a sị m na aka ya ebi ha n'ala. Otu a nkwuru ya ka ọ ya dị n'ụbọchị taa bụ nkwọ. Nkwọ ikuku, nkwọ agwụ ji eji adị ire, agwụ niile, agwụ nọ n'ụwa niile, agwụ so ndị Igbo n'ụwa niile, a sị ya dịkwa ire. A sị m ike nga awọrọ ya jụkwa n'oyi. A sị m ngo anyị ji eko mana mmụọ mana mmadụ ya kwanarịkwa n'anya. Ise, ya gazienụ. Ọkwa nwanne unu nwoke Ajịrịja Mmiri. A sị m ka ụbọchị taa maara anyị mma. May we have a very wonderful day today. Daalụ, ya gazie. Ise.